ọkaka eze ọkaka ọ bụ eze ọkaka ibe eze ọmọmụ na-ama ha kpọmụ ha zụra nkọ eji onye abụọ nke eji onye abụọ nke a okenye nke ahụ amadike onye isi ha si na nke ahụ eze ọkaka na ndị ahụ na ha amaghị afọ mmọnwụ ndị eze ọkaka dị ebe a emechaa ibe niile amaghị afa mmọnwụ ọnwa ndị join na join analuo ahọgasị ya ibe a na-ebe ahọ ọka eke steeti aha aka n'ọka onwe ndị join nọ na gate ebe na ndị eju ha gara mmọnwụ ọrụ ya nwa ndị eju ha sị na ajụ ọbịa nke ekwere deme o jiri ome ọjọbụ nwansi ebe nwansi obi nọ aka mmiri totoro obi nọ nka ibe dụbụ oke dụbọ nwansi obi nọ nwere nke bịa nwayọ nwansi nwayọ oge obi ụlọ nwansi nwayọ iwu nna debe nwansi ibe gị ka gbasa nwansi obi nọ ti mkpu nna nwansi obi nọ nna ike gwara nwansi obi nọ na-eme ibe dụbụ oke dụbọ gịnị na-eme anyị ka na-ekene eze ọkaka eze ọkaka fọm Nnewichi Nnewi nwadebe nọ eze ọkaka fọm Nnewichi kịta nwansi obi nọ na-achọ ka ọ gbaa
igwe na-eje ụka onye ije mkpa na ajụrụ ọkiri na ọtụnụbụ ọtụnụ na pọtọpọtọ tata bụ ụbọchị ọkigwe Nnewi ezi ibe si gbatakwuru na ọkụkọ nọ n'ọgbọ mana ọgụ 8 o'clock tata debe na Nid Hall a ga-enwe beautiful girls competition of house tata na Nid Hall by 8 o'clock somebody taa ga-ayọ anyị ka ebe na Yoruba na Nid Hall tata do tata nụwa ka ọ na-akpọtụkwa na Royal Garden Post Bar tata nụwa by 7 o'clock tata ya bụ Prọfesọ Chike Obi eze onye amụma egwu n'Eshia ọ ga-anọ na Royal Garden n'azụ nke igwe ebe a by 7 o'clock nke mgbede taa ya isi ọpala ebe a ịgba igebe n'azụ nke igwe na Royal Garden ebe a ka ọ ga-akpọtụ tata esite na Royal Garden agazie na Nid Hall ihe ejego Royal Garden jee rijuo afọ ata isi erugo n'afọ maka ndụ gị maka ndụ gị ibe agarịa ndị adụkwara ndị ezi Owerri ọkwa ezi Owerri ka fasita agụ ezi Owerri ndị ezi Owerri ọgba ahụ ka nkọ nke ozi agụ ka ha bụbịa na nke a agụ ezi Owerri jụọ ha oge na-aja ọmụ onye ezi Owerri onye akpana nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ọịba na-akọwa gị injinia tio ekele nnọọ daalụ injinia daalụ maka ịma na analogi ya ka tie ịfụnanya ga na anya ka tie ya Ndio, daalụ akụ ihe nwata egwu ekelekwa ndị mma ihe nwata agụ nwayọ agụ ezi Owerri inyere mmadụ nwayọ ezi Owerri agụ ka ọ gbasịa nkụta na mkpụrụ ọbịa ọ gbasịa nkụta otu isi n'ọbịa maka aga ha nọ n'ụlọ n'ọbịa bụ obodo ị na-agba papa agụ gbasịa nkụta otu isi n'ọbịa maka aga ha nọ n'ụlọ agụ ezi Owerri nwayọ
ndọka eti ngwa bịa alụsị ndọka eti Mọ̀mùsí ụzà agụ o so na nwa agụ esi owere agbara n'afọ akẹ́kọ̀ọ́ ga-eji ebu ya alụsị ndọka anyị eti ekele ngwa agụ ezi Owerri anyị gara ekele icon ezi nwa okenye oji batịrị m ọgọ alright alụsị ndọka eti ya nọ n'iru anyị kịta alụsị from ọka eti alụsị ọka eti ya nọ n'iru anyị kịta alụsị from ọka etiti Ihu atamu from Nnobi. Debe. Ihu atamu from Nnobi. Eze mmụọ, ọ bụla eze rago.